Ha na-abọ na-ewutechakwa ahụ. Mba, ha na-abọ na-eke ewutecha. Ha na-emeghị nke ka ibe ya o. Ihe na-abụ ịgbọrọ ebe ọkwụrụ ịgbọrọ ebe ọkwụrụ. Nne dị mkpa, nna dị mkpa. Mana ọnwụ nne na-ewutekarị. Ma ọnwụ nna, ihe ọnwụ nna na-ebute n'ezinụlọ wụ ya onye ndị oyibo na-akpọ vacuum, ya wụ ohere adịla ndị mmadụ ịbata, ụmụnna dị ịbata, ha nwere ike bịa tisa ezinụlọ. Ọnwụ nne na-ewute, ọnwụ nna na-ewute, kama na o si na onye anwụrụ ọnwụ. O nwere onye nne ya ga-anwụ, ọ dị ya ka ụwa abịago n'isi njedebe. Nwa onye nna ga-abụ nna ya nwụrụ, ọ dị ya ka ụwa abịago n'isi njedebe. N'anya echiche nke m, ọ dịrọ nka o nwere ọnwụ nke ka ibe ya n'ime ọnwụ na-agba. Nna m nwoke na-aka ewute, mana na-asị nwere Igbo na-asị asụ ozu nne na-eme asụ onye nne ya nwụrụ aha agba ya ebe, onye nne ya nwụrụ aha agba ya ebe. Ọnwụ otu nne gị nne ewu nne ahụ ga-agbarịrị ebe m. Ịma ụmụ nwoke ka ụmụ nwoke anaghị nweta ịcha adụ ka ya ofe ogere dịka anyị anakọtacha ha ọfụma wute ebe ụmụ dị ebe ohia dị. But nne ọnwụ otu isi kawa nka nne nọ 190 years gị wa nwa ga-eji aka gara awụ ya napkin. Nwaanyị lụrụ ala ga awụ ya napkin. Mana gị wa nwoke irukwela almost 900 irukwela 90 years, sorry. Ị ga-ala ka ewe nne gị aha na ị ga-ala iwe ya napkin. Ị ga-ala ka ileta ya odiwo ochi wee leta gị mgbe ị dị mpe. So ihe a sịrị onye nne ya nwere ha agba ya ebe m, ọwụ ozu nne na ka eme ihe. Ndewo. Ọnwụ nne na ọnwụ nna ha na-enwe nke ka ibe, mana ọnwụ nne na-aka afụkarị ụfụ, maka ọ nne na-ebu nwa n'afọ 9 months, kuru nwa n'aka nye ya ala, dozie nwa megidegide afọ dị na mụọ anya dị na ya n'abalị na ehihie wee zụpụta nwa, nyebata nne nwụọ, ọ dịka ya aka na-ebe akwa. Ha ncha niile na-ewute. O nwere onye nna ya kara dị mkpa, nwee onye nne ya kara dị mkpa. O dipendị, mana nke m nwa, nne m dị mkpa, nna m dị mkpa, nwee nke nwụrụ na ihe abụọ n'ahụ. So asị nke asị m kwuo n'uche nke m sị a na-agba enwe nke nwụrụ anwụ. Igwe niile jekọ n'ụzọ otu, ma ma mmadụ nọ, ma ndị niile na-ekwu okwu, ma onye na-ajụ ajụjụ, ma onye a na-ajụ, ma nne ma nna, igwe niile jekọ n'ụzọ. Ịma na ụtọ ndụ anaghị ekwe anyị ka anwụ anwụ, etu a ka ọ dị. Ee, iji gwa gị eziokwu, ọnwụ nne na ọnwụ nna, ọnwụ nne ka ewute. Ofu ihe ahụ, ofu ihe nna gbapụtara gbanyere nne n'afọ ọmụmụta, ofu ihe ọ bụ ụzọ nwaanyị nwoke na-anụ ofu nwaanyị. Nwoke ahịa chọọ ya afọ gị, nwunye ya nwa ikpeazụ ma ọ bụgoro ụzọ nwuo, nwa ya ahụ chebere ara, onye na-adị ya ka owutekarịrị ya, ma nna ya ọ isi ji ụlọ, ide ji ụlọ, ọ pụkwa nsogbu.